Hey, ask her, I told God, I told you, I don't, this work is too much for me. Eh? We can't easily give our second born now. You be mumu. Come on to fetch water. Come on to carry water like this now. You cannot carry. But your girlfriend waist They passes. have left you behind. Put your hand on her. Onye nwe gị na onye, for God's sake. All the thieves is only designing. Onye nwe gị na onye, for God's sake. Think say they wise. The hand of, oh, hand of Mumu man. devil. That devil cause am. Chai! Mgbe ọ na-ewere ndo. He You asking whether na ọgwụta m n'arụ. Ngwa meni ya ka ọ kpọrọ ngwa ngwa anwụ. N'onye onye nwere onye ala, mụ nwa bụ anwụ. Nnukwu maazị a, bọketị ya m ga-ebu ya n'eluigwe.